Ndị ntorobịa na mpaghara South East bụzi ndị nke agwara ka agba mbọ sonye na ya bụ amụma ihe mmemme iwe n'ọlụ bụ nke a na-ewe na otu ndị ọrụ agha nke obodo a iji wee mejuo oke bụ nke mpaghara zone a nwere ịnọchite anya South East na ya bụ otu ọlụ. Onye ndu nyere ya bụ otu ọrụ agha nke ala Nigeria na ya bụ amụma ịgbasa ozi nyegara ndị Anambra State bụ Brigadier General Chima Ekato bụ onye nke kpọrọ ya bụ okwu n'obi Government House ọka n'oge ọ na-enye ndị ndu ndị ntorobịa nakwazi ndị President General nkuzi banyere mkpa ọ dị ịgba ụmụ ikorobịa ume ka ha gbaa mbọ sonyekwasị na ya bụ ọlụ bụ nke eji wee na-ewe ndị ọhụrụ n'otu ọrụ agha nke obodo a. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ a. Brigadier Ekato kpọkuru ndị ntorobịa ka ha were ohere a n'ihi na ndị mgbago ugwu debanyegoro aha ha akarịgo mmadụ 2,000 mana ndị mpaghara South East agafebeghị mmadụ 200. N'okwu nke ya, Gọvanọ Anambra Steeti Ọkammụta Chukwuma Soludo, onye ọ bụ kọmishọna ahụ maka ndị ntorobịa Maazị Patrick Ayamba nọchitere anya ya yanakwa kọmishọna ahụ maka echichi na ihe gbasara ime obodo Maazị Tony Collins Nwabụ nwanne kwere nkwa na gọọmenti ga-aga n'iru ị na-akpọku ndị ntorobịa ma kpọkukwa ndị eze ọdịnala nakwa ndị isi obodo ka ha gbaa mbọ jikọta aka ọnụ hụ na ha na-akpọpụta ndị ntorobịa kwa ụbọchị iji gwa ha okwu maka ịbanye na ndị ọrụ agha. Ka ọ na-ekwu okwu n'aha ndị eze ọdịnala, onye isi oche nke ndị eze ọdịnala steeti a Igwe Chidubemiweka kwere nkwa na ndị eze ọdịnala ga-arụ ọrụ ha iji kpọku ndị ntorobịa ka ha sonye na ndị agha, chetara ha na ọ dị mkpa mpaghara South East iweghara oke ha na obodo Nigeria.